dị n'ọmụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga anyị front and back ndị oche anyị front and back front asịkala aka ụgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka agakwa mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa ntata bụ ụbọchị nkwọ n'oge awa nke eziokwu maka ndị ọbụta ata bụ izizi ha na-afụ na soshal midia afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite abụbụ onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi ma lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prime minister bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu anyị ji bịara ụbọchị tata bụ more you should know about your guardian angel Ugochi onye ụwa gị. Ọtụtụ ndị mmadụ ihe ji bịa ka nkụzi ọzọ ọtụtụ ndị mmadụ na-enwe ihe mgbagwoju anya n'ihe niile ha kwesịrị ịma gbasara Ugochi onye ụwa ha. Ọnya ka anyị ji bịa n'ụbọchị tata ka anyị kọwaa ya ma kọwaa ya nke ọma. Ajụjụ bụrụ kụrụ onye bụ Ugochi onye ụwa gị kedu ihe niile ị kwesịrị ịma gbasara Ugochi onye ụwa gị ya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaba n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April na ka na-aga n'iru. Then anyị ga-achịkọta ya na 19th of April wee bụrụ wee mesara ka chụọ aja dị iche iche. Ụtụtụ taata ejekwara nchụ aja n'isi ndị niile sonyere anyị nkwubi okwu n'isi ndị niile sonyere anyị na nke ọnwa. Then gọkwazi ọfọ n'isi ndị friends of the temple and the children of the temple all over the globe. Then nke ọzọ ị kwesịrị ịma bụ ọ bụrụ na ị chọrọ ịda watch our movies through life stories, then gaa na Ugochi tubelu movie productions. Ebe a ka ị ga na watch our movies. Yes.
So ije by and we can watch the rejected stuff. Yes, I will a complete one. Donna that channel can watch a full. Then I will follow other promos no like the anger of the gods. The promo is there. I will the consequence of Okite. The promo is there, and the complete movie 1 and 2 is there. Then I will another one. I will series of movies. As we speak now, we are working on Abomination Nemesis. So each and watch our movies go through life stories. Then Ugochi to movie productions. You can watch here. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya bịa n'ụbọchị taa. Gee ntị ma gee ntị nke ọma, nkụzi ya ama eto ogologo. I will go straight to the point, but I can tell you will learn something. Ọ bụrụ na enwe onye batara ọfụ n'ọdịnala Igbo, gee ntị, o nwere mistake ndị mmadụ na-eme. Anyanwụ mistake ha na-eme bụ ihe na-etinye ha into stagnation. Ha nọzie n'ọnọdụ jebe adị mma na ba adị mma. For you, my audience, ka ị ghara itinye onwe n'ụdị mistake ya. Ọ bụrụ na ị batara ọfụ n'ọdịnala Igbo, ihe ị ga-efocus attention should not be ka ị mara onye nọrọ ụwa by name. Ma o si n'ikwu nne gị ma o si n'ikwu nna gị, nke bụ eziokwu na onye nọrọ ụwa mana onye nwanne. Mana ihe izi kwesịrị ime ịjụ ese, kedu ihe ị chọrọ ka ị mee? Ajụjụ ya ị chọrọ ịjụ kịta bụ ajụjụ a true seeker na-ajụ. Ichefuna na akwụkwọ ndị ụka ọbịa ebe onye a na-akpọ Zacchaeus furu Jizọs ndị ụka ọbịa wee jụọ ya, o wee sị ya ka onye nwaanyị kere ihe ya ga-eme. O wee sị ya dị ka akụ ụba ya wee nye ndị niile ogbenye, ke nke ọzọ wee kwuchigha ndị niile ọsọ chenjiri. So ihe dịgoro mkpa na mbido ọbụgoro restitution and reparation ka ị wee tozuo oke inweta amara ị na-achọ. So first and foremost you must do first bụ ịbịagoro n'izi iburu ụzọ gbagoro afa miri emi ka ị mara ebe ya problem si. Maka o nwere ike ịhapụ isi na-agwọrọ ike ajụ. O nwere ike problem ga-abụrụgoro na ụtụ na alụ imekọta na-eri mgbe ka dịgoro n'ụzọ gị na-emebiri gị ihe. Otu a na-alụ a ga na-ebutere gị ihe tred, ga na-ebutere gị ndachi gị azụ, na-ebutere gị ikuchi abandị azụ, na-ebutere gị ihe adịghị etu o kwesịrị ịdị. And ọ na-eme ya na-etu a chi onye ụwa gị agbakụdo gị azụ. Agbawazie afọ agbata na chi onye ụwa gị gbakụdoro gị azụ. Ihe kwesịrị imegoro abụrụ ka ị chọba afọ ya. Ihe kwesịrị ịdịgoro mkpa bụ nwoke mara ihe ị ga-eme ka ime udo n'etiti gị na ya chi onye ụwa. Chi onye ụwa gị bụ ya guardian angel. Ndị ụka bụ guardian angel, mana ọdịnala kpọrọ chi onye ụwa. Chi onye ụwa gị a akwụrụ sọsọ ya. Chi onye ụwa gị abụ ya reincarnator. O nwere ike si n'ikwu nne ma ọ si n'ikwu nna. Ogwu ike bụrụkwa enyi famili anwa. Mana ihe dị mkpa bụ na chi onye ụwa gị anọ n'elu. Enwere spiritual forces ya na-akpọ ikenga chi mmadụ. Ikenga represented n'ọdịnala Igbo represented all the spiritual forces so gị ya na chi gị na-alụkọ ọrụ, separating them, then they work together. So if you want to feed them, ọ bụrụ na ọmụnwa Ogbuefi na direct gị, if you want to feed ya chi onye ụwa, ị mara na ị ga-efeed chi onye ụwa gị together with ikenga, they are one, ka o wee dị effective. Maka na asị na ọ bụ ikwe, we can stop splitting in them. Then nke a bụ ofu ndị ụka ọbịa kpọrọ ya guardian angel. Other religious body ndị ọzọ kpọkwara ya their spiritual guide. Mana whatever name agbọrọ ya, ihe dị mkpa bụ na onye abụla onye ated isi na-afụ ihe dị afụ, and onye abụ the closest being to you. So what you need to succeed massively is be in good rapport with your chi onye ụwa. Build personal relation with your chi onye ụwa. How will you do this? Akọwago m gwa gị na Igbo spirituality is Igbo spirituality. Ọdịnala Igbo is Igbo spirituality. Now, ọ bụ a spiritual journey activity. Ọrụ na-echigata n'ọdịnala Igbo does not end n'iwere ego nye dibịa gị ma ya spiritualist ka ọrụ ma ọ bụ chụọ ọrụ aja nke ma ọ bụ nke ọzọ. Therefore, ị gazie na onwe gị aka ịrụ ọrụ mebidogo onye ọdịnala. Ọ bụrụ eziokwu, ezigbo onye ọdịnala anwụ na ịnọbe nna gị mgbe gburugburu. Ezigbo onye ọdịnala amarago n'ụtụtụ ọbụla na ọ ga-enwerịrị taịm o ji eji atụ nzu tụọ edo wee communicate with the gods.
So from your own end, that's why I know obodo oyibo ma onye na-emetara aka na ihe nọbe nna gị, it doesn't matter. At least ọ bụrụ na ị nwere nzu ma ọ bụ edo ma ọ bụ nkwụ ọkụ iji apụọ libation, early morning libation. Yes, create a time of your choice. You can even use a cup of water. Whatever on adịghị nso, ọ wasịkwa arị na onwere nke ọbụla adịghị nso, that will not stop you from having separate time. Iji ewezuga onwe gị from hustling and bustling, and to reflect on who you are and have board meeting. Yes, if I will use the word, board meeting with all your entities and entities of past, your spiritual associates. Echefuna Chigi is not alone. Chigi and the Kenga Chigi in the morning they are one. Now, you have meeting with them, telling them that you are sorry for what you have done in the past, wrongly. Now, you have become here when I can hear my marriage. Then, to a half, you are here, then the message you could be job with him and doggy, do declaration. Ihe ndị a bụ ihe chọkọ na-eme na ndụ gị, ihe ndị a bụ ihe chọghị maka na ike dị n'okwu ọnụ. Ekwuzizi ya pause for a while. You have said because ha kere ihe chọrọ ka ime. Pause like 5 minutes. In these 5 minutes you are pausing. Some people will pause it and they will have trance. But they have a vision. Ụfọdụ ga-abido n'ọnwa ihe enwere enwe clairvoyants and clairvoyants. Ndị na-anụ anụ ga-anụ, ndị ga-afụ afụ ga-afụ. Ndị ga-abakwa into dreams. Yes, real dreams. In that dream, I'm going to ime ihe ndị a na-agwa gị after ka e gbasara afa. Ọ bụrụ na otu dị n'ụzọ gị, ihe onye na-alụ ọrụ ga-eme isi agọdọ otu kpụọ arụ dị n'ụzọ gị. Ọ bụrụ na emesịa ya etukwa chi gị wute ata akpọghị onye ọbụla afa. By so doing, ime gị ihe a na-akpọ alignment with chi gị, build a personal relation. Ya for chi ga na-esosi gị. Ebe ọ bụ na ịkpọ na arụsị otu dị n'ụzọ gị, ihe ahụ mere otu o ji esi ezo ma ezozi ezo ọ na-esosi gị. Chi gị ahụ na-esosi gị, o nwere uru ọ na-abara gị. Chi ga na-eso gị maka na ọ ga na-ewetara gị ihe ọbụla bụ oke gị na mmụọ. Ịghọtara ya? Then ị na-enwere spiritual exercise mgbe gị na-aji communicate. It can be morning, afternoon or night, no special time. Yes. Then based on the kind of job you are doing and then we have time. Ihe dị mkpa bụ n'oge iji enwe time elefret maka mmụọ. You can't tell me n'oge ọbụla you want time for spiritual exercise. Ọ bụkwa na that spiritual exercise ka mmụọ ga-eri wee communicate to you. Imesi ịgba nkịtị jụọ ha kere ihe ị chọrọ ha chọrọ ka ime. Mgbe ahụ ka a ga-atụnye gị alụ mee ya etu a mee ya etu a mee ya etu a. Mgbe ahụ ka iji enweta the wisdom, the knowledge, the technical know-how of how we must be doing your thing. It could be business, it could be work, it could be whatever. That is when we energize again. And you enweta power from the above to energize you to become better human being. So when we hear now, we hear ịma imesizie nka imesizie ndị a ngwara gị na ihe ọzọ ị ga-emezi bụ pay attention na-eme ya spiritual exercise. Ụmụ ndị na-ahụ ha mesịa ya chọọ onye ụwa ha bịakwute ha na nnọọ gwa ha na ya bụ nna mụtara nna gị maọbụ na nna mụtara nne gị na onye nwa nọrọ ụwa yọta na-ekọwa na-acha gara aga ịchụ na ya nabatara ya gị na-emekọ ịnọkwa gị chụọrọ ya aja na ya ga na-akwụdoro gị. Ụfọdụ ụmụ ndị na-enweta their message like that marịa ihe niile dị ka mmadụ gbara ha afọ onye uche onye ụwa. So ị nweta ụdị meseji anwa, you don't need to bother yourself again ide gba afọ onye ụwa yọtara ya. Mana ọ bụzie na ị na-eme over time, then ị nwere ike use anonymous onye ọsọ ya bụrụ osinikwu na osinikwu na na-echukwa chi gị. Then if need be na-echọsịrị ịma onye ọ by name, at that point having laid foundation for your spiritual growth, then ị gba afọ onye ụwa gị for the fact na chi gị na ya nọrọgo n'udo, chi gị na-esosi gị agba afọ onye ụwa agbakadara ịkwụsị. Mana ọ bụrụ oge ahụ ọchịchịrị crowd ya part a na-agba afọ onye ụwa na-adịghị fọkwa. Ụfọdụ nwere ike isi n'ochi be nne nna, ụfọdụ nwere ike isi na be nne, ụfọdụ nwere ike ọnwụ na ha fụsịrị ọfụma, ụfọdụ nwekwara ike ọ bụrụ na ọjọọ ka o wee satisfy ya interest. Maka na ọ bụrụ na ọ gwa gị na nwere couldn't see anybody, ị nwere ike ask for ya refund na ọ gbara afọ onye ụwa. Mana a machi gwa the fact remains na ọ bụrụ ịgba afa onye ụwa bụ the first thing you must do ọdịnala Igbo. Nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a jee na send them message on the chalk about our family. Send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Kankuseba. In the video, I met a share button. Yes, he had a buffer. HF Quara, now watching, no bozo.
maka na ịma hapụ ihe gbasara gị na chi gị dị na mma gị na-eme ihe ndị ọzọ. Ụfọdụ na-eji arụ ọrụ mmiri mana chikwabara chi gị chefuo na chi bụ ụzọ, chefuo na ọchị na onye nwachi oke gị, chefuo na ndị Igbo tụrụ si na onye buru chi ụzọ ọgbagbuo onwe ya n'ọsọ. So you are putting yourself into mess. At the end of the day, you will start blaming. So learn what I told you today, put it into practice, and know this. Can Papa can I 0805 7837672. I repeat 0805 7837672. In the chat video to Sari and those on my swim, no Gawan case you, a chilling,